yourself. Respect yourself. Respect yourself. I'm okay, Waga. Yes. So, Abiameba. Biasi emailer. Thank you. This year, April, I came to your live October. So yes. Because you have like come on, subscribe or that place. So can subscribe or check subscribe or like share and watch it get back they just know what you have to share the game for what? Subscribe or for this place yesterday man I made interview. Even yesterday when? N'abalị. I with the phone and go outside. I told me in the room. Let's make a better cut in then give me cash on that get active. But maybe to here. So bad. Okay, man, you have a back up on social media in there for let. Starting 23. Okay, man, you have a social media in there. Hey. Yes, sir. The way for now, I give lot of dramas. So to skate off, man. Oh, God, sir. Come on. Otele Rosana. Now you in here. Huh? Huh? Yes, sir. Hey, no, gonna so way below and make a war. EK. I did way below. Yeah, I will telegina. Yes, sir. And when we be lemeria. The one on a wall. You say that for them. 23. Get that bridge here. Oh, no more me. My le man in front. Otele Rosana. When I go to reverse there. Yo. Get a key in me. Oh, for pints. One party. Oh, pints. Now no two pants called old pantabo. Ofu. I give me here and I get paying a gara. So, man, no more, no more me. If we have now, if I get prayer, I get my church in order after church gala. Mbana did this sent me, not like you, Yamazi Gawa. I don't give me the descent. Otele pa like this, na if we got church. Someone get one. I get country if we got church, go if we got Maybe a gable. Mana church. Huh? Yes, sir. Yes, sir. That would have fun of it. Nese mage kerike. Manwe ezigbo shape onwekwa ike. Odendo. Mba ọ nwụrụ anyị na-akwadili ya na July 31st. Hi, elibe mage. A ga-eli ya ending of this month, 31st of this month. Mgbagente. I ga-akwanyere nne gị ugwu first. Tupu gị bịa chi nga for interview. Now. Okay, sir.
Child, may the soul of your mother rest in peace. Man, Amen. maybe I know men and If I came for appreciation, stop. All the shouts. I come for appreciation. I'm working for appreciation. Respect yourself. Respect Rosana. yourself. Respect yourself. I'm okay, Waga. Yes. So, Abiameba. Biasi emailer. Thank you. Mlurudi, this year, April. I came to your live October. So. I hear you now, man, Yes. because you have me like gave us a baby. Odizi. But you make guy the other time you did this interview, I just babe, this man is insulting me, yo. See, I just came to say thank you and keep on doing the always joke about the man. My husband. Do you want to say hi to Bishop? I'm telling him thank you for. Boy, I get a conscious column. He's not real. Na Kepano. The my bishop Kekwan. The my way back in me to the one ya. Get me to then again lapo. If you insult you. Ruth Hardy. I got anything and I could take a leg in what been going around. Okay. Lanya, Lama Wagger. About Lola on it. Tell him and if you're going to be seeing what the lady here. No, I've been sending requests, but in may accept. On your back, Hello. Mbano. You will wear a bear. Olo. Kabish with ya. Ever. Be honest, I'm not joking. Yeah. Huh? Ever. Came on with the man. So give my one your logay loan ban no with the man here. Then came and the man of Jamaica or a was side chicken keo. A wagishi. No. Oh yeah. Camera. I want a camera. But I went back other home. Yaga Roge by force, but by the corner, one your camera. Yabia by the corner, Roger. Eh? Child. Ebe Loladi. Go Bodeno now. I'm in Nigeria. I'm in Nigeria. Okay. So I let back pro wish you. April. Everything bank. Yeah. Can we see proof of it? Let me. Please, can you help me with my phone, please? Cherry, can I within my phone? But she na but yeah. But she could be football to na figure. Oh, I don't know. Okay. This one. Okay. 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 Get it. You can send the post you on air. Am I free to post it? Yeah, you sure? Okay, let me bring up my moderator. Nuneke. Nunu na for meru na nkwo. Nwanne nwoke, ije ọwụla ị na-aga na abata. Mgbe ọbụla nwunye gị pụrụ outside ga-agba n'iro aja ala kụgboro anyị ya ise. Respect yourself. Why do you anyị na-ekwu okwu taa na-asị nwanne ije ọwụla ị gara mmehie ụzọ ga na-adịrị gị na-eke dịrị gị n'orie dịrị gị na afọ dịrị gị na nkwọ. Ise amen. Anyị na-asị ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị. Amen. Ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị. Amen.
ka anyị kwuru ka o rere. Amen. Ihe awụ ndị Igbo niile n'ebe a anyị buru ibu ka m na-agọdị ọfọ ha na-eti ise asị m ihe ọma nke a bidoro ebido ya gaa n'iru na-eme. Amen. Ya gaa n'iru na-eme. Amen. Ihe ọbụla itiri aka gara aga ọfụma. Amen. Nwaanyị baa na labor room ị ga-amụ nwa, ị ga-amụ nwoke mụọ nwaanyị. Amen. Ị gaghị anọ gị nọrọ baa akwa nwa. Amen. Ọnwụ ike agaghị adị n'ezinụlọ unu. Amen. A na-ekwu okwu dịka ụmụ Igbo na-asị taa wụ ụbọchị ụka nke ndị Kristian kpeghe anyị sị ebe ọwụ na unu bara ihe ọwụla awụ mmụọ nke nọ n'ikuku mere iji nweta di gị n'ikuku. Mmụọ ikuku a ga-ekwe ka ọrịa si n'ikuku bịakute unu. Ọrịa ikuku agaghị abịakute unu. Ọrịa ikuku agaghị abịakute unu. N'ihi na ọwụ ikuku ka unu hụrụ onwe unu. Dịka unu si hụ onwe unu n'ihu ikuku, asị m ikuku ga-ekpuchite unu wee meghere unu ụzọ. Anyị na-asị site n'ụbọchị taa gawa nwokorobịa aha gị ogene nwanne Franklin onye nwa igwe amụghị enwe ike ịpụ ụzọ anwụ. Amụghị enweghị ike ịpụ ụzọ anwụ. The worst thing that can happen to a man nwa amụghị ịpụ ụzọ anwụ. Ka anyị na-ekwu ya bụ otu ọ ga-esi adịrị gị. But style ọbụla ị na-amaghị eme obungodongo oripa yoyo kụzimeri ya mana mmụọ mana mmadụ. Ị ga-amụta ya ma mee ya meruo ya n'isi. Otu anyị kwuru ya bụ otu ọ rere. Nwanne m nwunye gị ga na-enye nwa ara, ọ ga-enyezu nwa ara nye ruo ya n'isi, ọ ga-enyegide ya akwụsị n'ụzọ. Ọrịa obiri n'aja ọcha agaghị erute unu, ọrịa hepis agaghị erute unu, ọrịa mmị ọnụ agaghị ezute unu. Nwanne enyo ha na mmiri amụghị ọ ga-agbaru n'isi. Ka anyị kpụrụ ya kpọọ ọrịa n'aha Chukwu okike abịa ma ise.